ịma na up until now ụfọdụ ụmụ nwaanyị Igbo be anyị even ma ndị nwego age na family ife bụ na nwoke that na nwoke bịakwute family ife bụ na nwoke anụ abịakwute mụ bịara fụ ọnụnụ ka ọ bịara fụ ịla m ọtụ nalie ka ọ bịara fụ ịla m ọtụ nalie ụfọdụ ụmụ nwaanyị Igbo aka mara ya ruo taa eziokwu ka m na-agwa gị because afụrọ m ife ga-eme gị ife mmerụ na ifu nwoke chọrọ ịbịa n'oge ifu nwoke bịara n'oge anụ na ịya marọ ifu nwoke bịa n'ọka that ka ọ taa vegetable ijewalụ iya marọ ekwa ije saye ọhụ ọkacha ịma na agwa m na ife na aka akụ bụ maka obodo South ndị nọ n'obodo South adịm akọ maka Naija adịm akọ nke Naijiria no ife na-eme n'obodo anụnwa abroad ịpụtalụ obodo na-abụrụ obodo gị ịbata wee fụ na ụmụ anụmanụ nwaanyị obodo bụ sọ mma skin fa bugodo ugogbo fa maka even ma grandmother fa bụchakwa ma fa mụchago nwa n'ụlọ but still ifufa fa maka na shine bụrụ ike kedu ife ibuzi ụmụ nwaanyị obodo enwelie bụrụ sọ mma yes jide ụmụnne unu kesie fa agbụ de nke nwa bụzi ewu nwaanyị Igbo ya mazi na nwoke bịakwute gị na nwoke na-abịakwute gị ọ chọrọ ka o tesi akaba anyị mebi na otego ọla debe akaba anyị ndị tagolo akpụ n'obodo a na-be Nigeria for years fejebe esuchara akaba anyị except ndị nke na-eji esuchara na n'ụlọ ashawo yes ọ bịakwutere ya mara na ọ bịakwute gị fọ ka ọ taa vegetable jewarụ iche na ọ bịara ịnụ ya anụ ekwa iche na ọ bịara ịnụ ya anụ ebe ikpu bụ for free n'obodo a ikpu nwaanyị obodo bụ free n'obodo a that's ibi aka ibite igwakwara anya bịa bụ na ọ bịara anụmanụ nwoke bai bịakwute ya mara na onye ọ bịara ịnụ gị anụ ka ọ bịa ka o tesi aka bai na ote na olidebe aka bai ije saye ike yewe ọhụ ọtajuru ike ọkọrọ istori nakwuola ya ego gị sef were anyị wolie aka ijide ego nara ya ego gị ya saa ya isi ọchọ ebe ị na-esefu ego zurie kọbara ya ogologo akụkọ aghọta m ife na-eme unu n'isi ụmụ nwaanyị Igbo unu bụ ụmụ nwaanyị Igbo n'obodo a andị unu abụ ọzọ ụmụazị ụfọdụ n'ime unu na-eme ala ahụ ndị ala na-awọli unu onye bịara ịnụ ya na ịmasịrị ya mba ya sendị ego na bunu ya sendị ego to ndị bunu ka ọ kwụgodo ụgwọ isi gị ọ kwụsịsịa ụgwọ isi ka gị na ya na-abụ wee bidozie taba n'ime na ọkwụgo ụgwọ isi gị yes before tabazie because egwu ya si ị na-ata ife anụnwa ị na-ata ikpu m anụnwa ikpu ọkọrọ akọ n'obodo a ikpu akọrọ na-akọ n'obodo a na ibi aka ibitere ikpujuru ebe niile so kedu ife o jidizie ya ọsịsọ ka ị taa nke m ofe ya ajụ ya ka ife o jide ya ọsịsọ ka ị taa ikpu nke m ikpu kanụ nkụ na tawanụ nke ndị wena kọwa tawa ikpu ndị wena na-echezi ka ịkwụ ọgwụ isi m ka o si dizie ya ọsịsọ ịbịa taa ikpu m ijụrụ onwe ya ajụ a iwu ofia dịka gị saye maka na ọ saye isi gwa gị na m achọgo nnọọ ịchịkpu nnọọ otego nnọọ nchọba nwaanyị be anyị ekwa otego ọ chọba nwaanyị be anyị ọ gị nwa bụ nwaanyị be anyị izizi ọ na-afụ na ọ chọgo nnọọ ịchịkpu gị ikwete ewu ọtasị anyị ojewarụ ọ dị ka anụmanụ nke gwa m sometime ago yes si m marazon mụ na mmịa nwụkwa na Naijiria na ya na-achọ ije Naijiria ka o jekwa mmịa mụ na ya chọrọ ka o jee ọ nara Naijiria ịkwa mmịazi ka o jezie fụ ndị be anyị dis kwụzie ụgwọ isi m ọ gbagotezie des ka ọdishọn o finish go anyị nụbazie nsị ya oke ọ dịkwa mma thank God na m anọkwuru na steeti ọnụ nsị oke ọ dị n mma ngwa njezie nụnụ ịbatasi ya ka anyị mazie ha afa iruo Naijiria ka anyị kpọzie aka nye ya adreesị ndị be anyị ọ sị m n'ife nwa ji wee bụrụ na mma abịanụ dis ka anyị malụ n'onwe anyị nke ata vegetable ka ọ taa vegetable nsị abịazie malụ onwe anyị na ụdị anyị azụ na anyị amago n'onwe anyị ọkwa ma na-ekwu na fon ino na anyị ma face to face ọsọ na-ekwukwa na fon ka ife ọzọ anyị amakwazi ọ sị m mbanụ mụ bịanụ ka o tesie n'ife ọ na-ejesi ịkwụ ụgwọ ya mụ ka o tesie ife ọ na-eje ịkwụ ụgwọ ya ndachapụ na amụ nsị akịtịkpa na-enwere nne na nne gbọpịakwa ya anya ebe a ka itesie gị
agwa gị na nsiri ofe onugbu ka ngwa gị na onwe ofe ọla nsi ịchọrọ itest esi m ofe ọla ka m esi ofe onugbu ịchọrọ itest otoro na-enwero nne na nna rụpụta ya mkpụrụ anya tinye ya n'ọnụ gị ka ịta anya anụmanụ isi adịrọghị mma ịchọ itest ife ịchọrọ ijefe ụgwụ ya ekwe ọkwa anụmanụ bi otu nwaanyị obodo mụsịa nwa otu nwaanyị obodo chie mere na ebere ọkachi nke a wee nweta akwụkwọ ka o wee nwee ike were akwụkwọ ya nawazie Naijiria biwutie nwaanyị obodo elu ụwa ka ọ bịa ikoili ọchị ije nụ nwaanyị be anyị mụ bịasịa ka ọ taa vegetable ntesi efe o eji jekwa ụgwọ ya ọ na-arụziekwa mmịa ka ọ kwụ ụgwọ isi m onye kwanye na ọ na-eji ekwu ka ọ tasịa vegetable m ọ kọsaa ebe a si nakwa nwaanyị a na atago n'elu ọkwa m ataghị ihe ọ na-amachagharị ọkwa m ataghị ọkọsaa because of ụmụ nwoke be anyị nwe asịrị ọkọsaa afa na ọtago m ka akụkọ n'isi m ma naruo Naijiria kwa mmịa ma nụkwara onye ọ laikiri ebe a kịtịkpara chakwa ya anya nsị atọnda faya kwa ị nwekwara ọkpọ m na fon again ị na-abịa ka ị testie ukwu bụ ngwugwu ekere eke ka ife na-abụnyeziri eke inene ọfụ ịkwụ ụgwọ ngwugwu iwerosi eto ya ebe ọsị m mba nọ na m na-etesi na ife nchọrọ ịtanụ na m na-etesi na ife nchọrọ ijekwa ụgwọ ya nsị a papa gee ntị kịtịkpara chaa ya anya kịtịkpa bụrụ nke gị otu ọka nsi wee gwu ya akọcha dị akụkọ ịghọtago ọ bụrụ nke abịasa ya isi eotegokwa nchọbalụ hei na m afụgokwa nwaanyị be anyị ngwa ka ebidozie ọkpasa ya aka sayekwa ịsayegidezie emesido oke ofu akụkọ si ụmụ nwaanyị be anyị nke a nke a ụmụ nwaanyị be anyị n'obodo a isi unu rụba ọrụ n'isi ụmụ anụmanụ ụmụ nwoke be anyị n'obodo a bikonu isi unu rụba ọrụ na ndị a bụrụ market ndị ụmụ nwoke be anyị n'obodo a ụmụ anụmanụ nwaanyị Saudi nachago n'iyi isi fada arụzi ọrụ so isi unu rụba ọrụ n'ebe fanụ fa bịakwute ya inyere fa vegetable fa dị ekwa ụgwọ isi gị ma fa dị short because i mere like that before you know it ọgwụ iwe okesa inye onye a ka etesie hey ka enwere courtship ka amata na onwe anyị ọ na-alala na-ata vegetable ọta juru ike ọka akọ inwetakwa biata juru ike kọ akọ biata juru ike before you know it state that is city ebe ị nọ city obere city ahụ ebe ị nọ agụta mmadụ one 10 15 tago vegetable ma o nwere ofu n'ime ha kwuru jekwa ụgwọ isi ebe ị na-asị ka enwere courtship ada enwe courtship n'obodo oyibo yes before ịta vegetable nwaanyị Igbo jekwa ụgwọ isi na ala anala apụghị